ọnọdụ ka dị egbe mma. Ekele m Prọfesọ Charles Chukwuma Soludo ekwuola ya ma na-ekwurịta ya na ịkwado Peter Obi n'oge nhọpụta maka ọkwa onye isi ala n'afọ 2027 ga-abịla akwụkwọ nhọpụta vootu n'iyi. Ikpeazụ o kwuru ya bụ ụbọchị mbụ nke ọnwa isii afọ 2026 n'oge ada ya Nwaada Adaora Soludo na ụmụ nwaanyị Anaka otu City Boy Movement jekpọtụrụ ya n'obi gọọmenti Anambra steeti dị n'Awka. Chukwuma Soludo ọkwa nke a na-ekwu na otu nwa ikorobịa na-eyi ọbante na-atụtụ ka ọ fọrọ ka agbara ọtọ were ete egwu na-eme ihere n'ọha bụ ọkparị ya. Chukwuma Soludo agwabeghị ndị Igbo ihe Peter Obi mere ya. Ọ maghịzikwanụ n'ụwa tata na ndị Igbo ọ na-agbara afa maka ndị ha ga-akwado na ndọrọ ndọrọ ọchịchị tụmadụ n'oge nhọpụta ka ya bụrụ dibịa, maka na onye ọbụla marala na iwu ọchịchị ala anyị nyere nwa Naịjirịa ọbụla ikike ịkwado onye ndọrọ ndọrọ ọchịchị ọbụla mmasịrị ya, makakwa na oke ihe isi ike ha bụ ndị ọchịchị tinyere ụmụ Naịjirịa na ya emeela ka ha mata na ha ga-ede anya na mmiri hụchata ndị ndọrọ ndọrọ ọchịchị mere n'elu kwa mpịtị n'azụ ha ga-awụ n'ala n'oge nhọpụta n'ọdịnihu. Ọ ga-abụ na Prọfesọ Soludo echezola na Peter Obi chịrị Anambra steeti afọ 8 tupu Willie Obianọ achịkwa afọ 8 tupu ọchịchị eru ya onwe ya. N'oge Peter Obi na-achị n'ụlọ ọrụ gọọmenti etiti okwu okporo ụzọ dị n'aka nyere ihe ịrịba ama dị mbe agbamume maka otu o si bụrụ ọkaibe ya n'ime ndị ọchịchị steeti 36 ala anyị nọ n'okporo ụzọ. Na ngalaba otu ụwa bụ UNDP na-ahụ maka ọrụ mmepe n'akụkụ ụwa dị iche iche nyekwara ya ihe ịrịba ama dị mbe agbamume n'otu aka maka ịbụ ọkaka n'ime ndị ọchịchị steeti 36 ala anyị n'ọrụ mmepe dị iche iche. N'ọbụ ka Peter Obi chịbara Anambra steeti ka ya bụ steeti sitere n'onye nke 26 ọ na-agbabụ na nlele akwụkwọ WAEC na NECO gbaa onye nke mbụ afọ 3 zuru oke. N'ọbụ naanị Peter Obi na Prọfesọ Yemi Oshibajo bụbụ osote onye isi ala anyị ka otu ndọrọ ndọrọ ọchịchị Democratic Party nke United States America kpọrọ site na Nigeria ka ha bịa nọnyere ha na ndị ọzọ ọnụ na-eru n'okwu ha kpọrọ site na mba ụwa dị iche iche n'oge oriri na ọṅụṅụ ngwụsị ahụ ha ji tụlee ka nta nkwado ha si aga maka ịzọ ọkwa onye isi ala Amerịka n'afọ na-abụọ gara aga. Kedu ụdị ike Prọfesọ Soludo kpalara n'ụdị a? Ọkwa na-abịa Peter Obi na Gọvanọ Soludo jekọ mmemme eburu ụzọ kwuo na Gọvanọ Soludo nọ n'ebe a akụ aka ṅụrịa, emesịa kwuo na Peter Obi nọbụ n'ebe a ụzụ atụrụ gaba n'obi ọcha na obi aṅụrị na ụdị na ọbụ ejisiri ike ka a ji arịọta imerime ndị bịara ọgbakọ
ka ha dere ji ka mmemme kwemere bịa wee gaba n'iru. Peter Obi asị ya nke Soludo dịkwa ka ọ bụ ọnọdụ ugo ọtụmasị dam agwọ na-atụ mbe na lezie n'iyi n'agbanyeghị na-ete ụgba na unyi n'ahụ ọchabazi ọcha nke ọ chafọdoro. Soludo ga-eji anya ya hụ ka Peter Obi ga-esi be Tinubu ihe awụ iyi mere awụ ụlọ na-ahọpụta maka ọkwa onye isi ala Naịjirịa n'ọnwa mbụ afọ 2027 n'ala Igbo tụmadị na Anambra steeti. Abụ m Chukwuma Ogbonna. Daalụ maka isonyere anyị n'ụzọ igwe taa, ma mee ka mata ka o si masị gị. N'okere like maọbụ kọment ma mee ka o rue ndị ọzọ aka.